aga nwanne m chezo ka anyị mezie iru ga-aka Chukwu ga-enye anyị udo ka anyị mezie ka anyị mezie dị n'udo enwena gị chezo ya anyị mezie ka anyị mezie nwanne ka anyị mezie dị n'udo anyị mezie dị n'udo alamanụ alama nwanne alama ihe na-eme n'ụwa juru m anya ihe na-eme n'ụwa na-atụ m egwu esemokwu erikazi akpọmasị na-abawanye igbu mmadụ bara ụba nwanne na-achọ nwanne ya ka o gbuo ọkụ dị ova ụmụ ụwa ana m ajụsi ele mgbe esemokwu a ga-abịa na njedebe ndị ụwa jụrụ si gịnị bụ ihe anaghị ọnụ ugwu na ndịda obodo niile nọ n'agha agbata obi nọ n'ụlọ ikpe kwa ọnwa ụmụnne nọ n'ọgbaghara ndị ụmụnna doro aka na anụ n'ụbọchị nzukọ ebe ka anyị na-ejedo ihe a kedu na mgbe anyị ga-alọtakwanụ ụmụ ụwa unu ga-aghọtakwa n'uru adịghị n'isi azụ ezigbo enyi nke anyị mezie biko nwanne nke anyị dokọ na akwụkwọ nsọ gwara anyị na ọ na-atọ ụtọ bụ mmekọ ụmụnne ana m achọ nwanne ka anyị dozie nwanne m biko bịa chezo ka anyị mezie nke iru ga-aga ka anyị mezie nwanne nlọtawazịa ka anyị mezie nwanne atọkakwanuwo chezo gbaghara Chukwu ga-enye anyị udo ka anyị mezie ekele ka o si dị mma wụ mmekọ nke ụmụnne o ji atọrịkpọ nwanne atọkakpọ anaghị egote nwanne n'anya onye nwe anyị gwara anyị sị na ọ dị ihe atọ na-amasị ya n'obi ihe ndị ahụ na-amasị Chukwu na-amasị mmadụ bi n'ime ụwa nwanne na nwanne na-ebi n'udo agbata obi n'ibe ya bụ ezi oyi di na nwunye n'ịhụnanya ihe ndị ahụ na-atọ Chukwu ụtọ nwanne me ihe mere gị ghara mmanụ nwanne me okwu chọrọ gị ghara mmanụ ihe niile gara aga nwanne chefọ ya anyị metie okwu niile chọrọ gị nwanne m chezo ya anyị metie onye na-nwanne ya so ụjọ na-atụ ya onye na nwanne ya wee ụjọ na-atụ ya n'ụwa m ihe niile mere gị nwanne bakpụ ya ka anyị metie ihe niile mere gị nwanne chezo ya hara mazie nuo ka anyị metie dị n'udo enwena gị chezo ya anyị metie